Daddy, zụrụ ewu ọhụrụ. Ogiri nwanne m, how are you? Ụmụ mma. Ị wụsịrị m ahụ n'anya. Brother, ya nwunye mụrụ nwa ọhụrụ, ele na ọtọ ọ ga-emenụ. Ya, otu dịrị Jesu. Ee, nwunye m, ebe m gaji ihe ụda awụ okporo ọlụ. Ee. Moto taa maa na mma. Ebe m gaji ihe ụda awụ okporo ọlụ na ụmụ ụdara. Ụmụ ụdara ka m gaji. Enwere enyi m nwoke ahụ ya wụ ele ụda ahụ. Love Day. Love Day Nnamdi Ụzọ Igwe. Ọ bụ onye Costa. Nwa ọma. Hey! Taa ka a na-eme birthday ya. Ọ ihe m jiri sị maachị kalala ihe ya gagagasị ya happy birthday. Iburu kwele bịa, eleke wo birthday? Birthday. Eleke wo birthday? Esa mụrụ m tinyere ahụ bụ ụra. Ọ ihe ebe ya dapụtacha m n'ọnụ mgbe ụfọdụ. Mana enyi wee ihe wụ ihe wụ ihe ihe mere eme emene ekwuole m ya ewu na ekwuole m ya agaje m isi happy birthday maka nwoke ahụ wụ ezigbo mmadụ. Gị gaa n'ala ụmụ ụdara niile n'okpuru ịjụ ajụjụ Love Day Nnamdi, onye nwere obi mmiri, obi ya dị nnọọ ka obi ụmụazị, onye hụkọta mmadụ ibe ya n'anya ụta ndị ihe ọma ji agajiri ịga na family ha, ha bụ ezigbo mmadụ. Nwunye m anya ahụ ka m pụtara n'ime ahịa, nwunye ya ka ọ na-atụtụkọlalụ aha nwunye ya kwanụ Kasarachi, Kasarachi Isdora Ụzọ Igwe, nwa ọma n'Abia steeti ka o si bịa. Maka Chukwu, nwatakịrị gị hụlalụ ụnyaahụ na-atụtụ ma ụdara ma ere ụsụ ma ogiri ma okpei azakalalụ nta azụ imo m sị ya o nwaanyị ka ịhụlalụ otu atụtụ nta atụtụ imo ya ṅara aka anyị. Nwunye ya sị m na ya nakọtakwala kwa kụjisiri ya bendeji oyi na taa wụ bendeji ya na ihe ga-atụtụ taa ụtụtụtụ ndị mmadụ ga-agbakọrọ lasị ịbịa na ịbịarute n'ụmụ ụmụ ụdara n'okpuru ọlụ na ama niile eshie na onye ọbụla onye ụlọ ịhụrụ taa akwa njike onye ọbụla gaje n'ihe Love Day Nnamdi Ụzọ Igwe nke ahụ ka ọ na-akpọtụ na taa wụ taa ndị mmadụ ga-eri shasha, ndị mmadụ ga-aṅụ tọtọ, ndị mmadụ ga-eri gwogwo. Ịmakwa ha chere ma ma akọla gị ihe gị na-ezuzo gbara na-agbanwe nwatakịrị a sị esi amụrụ ya ote otu ka ala gbabiri abụọ taa kpọrọ mege ncheta ọmụmụ ya ala ala akwụpụ ọdụ. Ọhịa m jiri si ugbu a na-aga ebe nwunye ya azụchara ihe na na-azụ azụ gift niile zuru n'ime ọhịa nwunye ya ebukala alụlụ ya. M si n'ebe na-enweghị ihe ọbụla asị ihe onye nwere ka o ji eme ọjị. Ihe awụ azịza ndụ bụkwa na azịza ọgwụ ihe awụ ọgwụ ịba isi ihe n'ọkụ ugbu a ṅụọ ya arịa onye akọm nọrọ na akọm akọm niile nọ gị n'ahụ ga-enyesi ya na mamịrị asa arịa akọm ndị ọ zọtara n'ụkwụ ma ndị ọ gatara n'ije maka o ritere n'ọrụ ebe ọ na-arụ ọrụ ya nchi gị ya mkpụrụ azịza na ụda ya sie ya n'ọkụ ṅụọ ya ahụ ụgbọ ya jam. Ọ bụ ihe m jiri sị m eme ihe nwa ya nwoke kwanụ ka ogbe hụ nwa m nwoke gị hụ nwa ya aha nwa ya wụ Jackson, Jackson Nnamdi Ụzọ Igwe. M nọkwana n'ụkọtụ nwunye nwoke akpọ m na phone eleghị nwunye nwoke ke nọ Malaysia, Don Vic ke nọ Malaysia gbara ahụ ọnụ enwere o nwere ego ayọwa ahụ ọnụ ya ekwesịkwara ikesị m kwuru ahụ ọnụ ya dị ka ka ego oteke m gobere oteke ke nwa na ọ dị nwa ọcha dị nwa bịrịbịrị mma ha mụrụ ndị ọcha mụọ ndị ojii kwe nọ Malaysia si ebe ahụ ote mepele ha biri wiri bulalụ nwa asị m nwa na esiri nchi Malaysia talalụ ndị mmadụ ngagide ta ọwa aja na ala aja ntụ na ala ntụ nga ngwata ndị nwa ambulance ga-ebu m elu a ebu ka ole m ha maka ọsọ aga m aṅụ otu efe ntọ a ga-ebu m ebe elu ihe m gaji ihe gbawa okporo ọlụ na ụmụ ụdara ka m ga-awa ịga m rụrụ ụdara m rụrụ orenji m rụrụ ụdara m rụrụ orenji ebe m gaji ihe. Akwa phone gị na-aga aga mụnwa nọ dị alive. Ma ime onye ọbụla nọ iwu obere onye ụwa nye onye na-amadụ onye ọbụla phone gị biko nwoke m si nga abụọ. Ihe m ga-agba ngụwa taa ndị ekele m ekike ndị maji ilu m na-eji agba aga m enye gị ekele ya na ka etogo ya ya na ka taa ụta ọnwụrụ anwụ isi gaji ibu nkwọka bịawa irute ha n'okporo ọlụ sọ ha na ị na-achọ ụmụ ụdara kindred ụmụ ụdara village n'okporo ọlụ ọ bụ ebe ọ ka a na-akpọtụ nga mgbe mgbe ọgwụ nọ na flavor ya na-apụsịla otu ọrịa ndị isi oyibo ọrịa ọ ga-agwọ ọrịa ahụ ngwanụ gbapụ o echefukwala ode sakwa phone gị on phone si m dị kọn ngwa bye bye ee alụ onye megide ndị onye ọgwụ Love Day Ụzọ Igwe bende taa taa ọ by invitation or strictly, strictly by invitation. Onye na-eji the invitation na-abịa eme ya roundabout, ya alaghachi azụ. Ọ bụ ihe na-eme taa obende love day. Ụzọ igwe Nnamdi eo, nwoke ọma, taa lekwe na ị ga-aṅụ ajịjị ọgwụ ọtọ onye na ọgwụ ọgwụ ịba gị ṅụma ya n'ọṅụ. Next year gị gba jarị jarị. Ahụrụ m esi ya, hụrụ gị wụsịrị m ahụ, afọ gị ome ote naanị mee yọkọrọ yọkọrọ ewe oke ọrịa ọrịa nọgụ na ahụ rịa ahụrụ. Mana taa ị ga-anyụsị ya na mamịrị anyị riwe nọọ. Ihe anyị ga-eri gị n'isi taa, rawa anụ ụdara. Nwunye gị zụrụ ụdara ụnyaahụ, ndị na-acha acha ma ụmụ ụdara ya azụ ụdara. Taa wụ taa anyị eri ụsụ, anyị taa agba ilu, taa gbara atị, taa m ole ahụ ya ke ma ma okpeyi ma ya ga-eri kalalo taa. Happy birthday to you, hey, love day, happy birthday to you, love day, happy birthday, happy birthday. Eji m ọgwụ ịba abịa ileta ṅụ. Anyị ga-atụrụ gị ụzọ taa. Biko, m agawa okporo ọlụ na ụmụ ụdara, ọ bụ ebe ọ na-akpọtụ emuvuo m.